Akwefu. Mmechegharị. Mma akwụsị iticha mmadụ. Kwụsị ịnara ndị mmadụ fon. Kwụsị ịṅụ mmanya, kwụsị ise gay. Kwụsị ịchụ nwaanyị, mazị na-ebu nwa, mazị na-anyụ nwa. Mmechegharị. Ka m nwere ndụ m nye Chineke n'aka. Arrange ọ ya bụ nwụọ. Emem sent onye obodo dị asọ yabara anyị ahụ. Ihe a na-eri abụrụ life. Oyi a ka m na-emegide wee baa uru ka ụmụaka ibe. Onyi, have you called your number? You're not picking. What happened? Aye. I've missed so much. Aye. Listen, let's do that thing. Aye. Come now, I'm waiting for you. Onyi. Una fo kekwe otu si alụ ọrụ. Since nnọkọ na-achọ nwa ya achọrọ mbịa onye ọbụla mkpọ onye ọbụla dị busy. Ọ bụrụ kịta m decide ka wụrụ ndụ m nye Chineke. I don't coming. Mommy, I'm coming. You be mumu. Ọ bụla fault m na. Ọ bụla mụ achị ya je onye ọga chọrọ mbịa. Ọ bụrụ ka m mee this last one. Mmekazi pụta nche. Nje ogbogbu maka ndị nọ White Exchange Ventures. They have a cryptocurrency.